Ndewo YouTubers. Today's episode we're going to be looking at the topic Oraka professions. Oraka professions. We have talked about Oraka in our previous episodes. If you've been following us on our videos on weekly, we've talked about a lot of other professions, and now we want to talk about the other ones we didn't mention in the first video. So today we're looking at different professions the Igbos engage in. Ọrụ aka dị iche iche ndị Igbo na-arụ ha na-eme. Ndị na-arụ ọrụ nke a bụ ndị Hausa. The Northerners are the ones that engage in this kind of professions. A na-akpọ ha, we call them Obioma. Ihe ndị Igbo na-arụ bụ professional tailors. Tailoring work bụ ihe a na-eme. Nke ọzọ bụ ibipụta akwụkwọ. Ebe a bụ ụlọ ọrụ mbipụta, a printing house, ụlọ ọrụ mbipụta. Who works here bụ ndị a na-akpọ onye mbipụta akwụkwọ. People that works here, we call them onye mbipụta akwụkwọ, a printer, one who prints books, materials. A carpenter is called Okwanka. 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 Okpuzu. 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 Ndị nche. Ndị nche. Onye nche. Onye nche. Odee, writer. Odee, writer. Odee. Osinri, cook. Osinri. Osinri. Okungwo. Okungwo, palm wine tapper. Okungwo. Onye na-agba bọọlụ or ọkụ bọọlụ. Ọkpụ ite. Ọkpụ ite. Potter. Ọkpụ ite. Thank you for watching today's episode of Ịmụ Asụsụ Igbo with Ihuoma. Biko subscribe or email. See you in the next episode.